chụgakwanụ gị ọgwụ maka m ga-ajụ ihe gbagakwa otu ị ga-esi na onye chief ele otu ị ga-esi gbapụta n'ime airport gị na-eme m ụjọ a na-atụ m elete m si emega gị ụjọ na-atụ gị na m na-agba ọsọ ka m gaa airport ga pik nwanne m nwoke na-abata na nwunye gị na-agbajego ọsọ ele ebe isi efejege ka ụkpala unu adara ahụ onye mmehie na-agbago ọsọ mgbe na-enweghị ya na-achị a criminal na they run to where nobody is. abịa m for oke English abịa m ipik mmadụ ebe a ya wụrụ na asị eshipturu ihe a ndị airport ke na shift mgbe ụlọ shift chegacha ha program mmadụ ịrịkwasị na onye mbere pik shift bedike ihe oke shift ada ndị ọcha na ndị niile na-arụ ọrụ n'obodo ego na-agacha shift anata ego ka ebe a na-eshiftụrụ mmadụ ihe ọ ga-eji anata ego a na-emebisiri mmadụ onye chief ihe a my first time izute gị na airport ele otu ị ga-esi ezite bụ na bịa na-etiri na airport enwere nwanne m nwoke ele ahịa ede Simon Ogbonna Cordelia nwunye di Cordelia taa birthday ya kasị echi ha America na-apụta so ozugbo m nọrọ ya nsụmbara m ọsọ bịachiri ha nga achọghị m ka a kọọla m akụkọ because Cordelia bụ ezigbo mmadụ. Cordelia nke nwunye gị nwunye m nwaanyị na mma ya na mpa m bụ otu n'otu na Cordelia dị ọcha dị bụrụ kukwenụ lọv na hotel ka di esiri zọlịa ihe edere lọv nwaanyị nwere obi ọcha bụrụ obi sarị kirikiri star nwee kpakpando ego di efekwanụ m na Port Harcourt echi na m bịara marriage na Port Harcourt fewe m ego di efege agala m ego ma ofere m mpụta wọdụ ụzọ kpaka na akpa ego na-aba n'isi ego magic ka o fere m ihe mana ihe m jisi mbịa m ga-aka ya ga-enye m ya na dọla mma abanye ọgụ ọ ga-awụ iri ele ma mgbe iji iri nwa m gabadala ikwu niile ma agwa gị ọ na-adị mma iwu gị eziokwu nwere ike iri ele dị ego ele otu ichiri hapụ ga bedde agụgụ kiba anya ga-anọ n'ego eriri m eri gbasara ka bedde Cordelia amụrụ ya n'ọnwa November 4 o wee amụrụ ya nwatakịrị wụpụta jam very righteous woman. Ihe akụkọ ya akụga na-ama ebe a ịbụ hala na ama ihe akụkọ ya akụga ihe ụnụ na-anụ gị mgbe ụlọ akwụkwọ ụnụ kọgacha akụkọ mmadụ ma akọta ka ọ na ote ntị na-esi achịgbakwa ọnụ ụmụ okorobịa ugbu ihe ụnụ na-akọwa akụkọ mmadụ onye akụkọ ngwa na ịgarukwe n'ebe ị gaje wishere m dị misiri flight ka ha gwakwa na onye ka egosi ya ọ ga-emigsigide flight dị sie ike agwe ngọọlụ ụnụ kọgacha akụkọ mmadụ asị kọga akụkọ ya akọga ebe akọga eniwe onye mee ihe ọma akụkọ ya akọ gị mekwana aka ọjọọ ndị ọjọọ akọ akụkọ gị ihe m na-alaika ịkọ akụkọ ọma adị m alaika ịkọ ka ọjọọ Cordelia nne m iwu eṅomi ọsọ ụma ya nwaanyị ekwesịrị isoro nzọụkwụ ya a na-eṅomi ya eṅomi today that you are celebrating dị ga-eso a ga-enwe ihe ọzọ na ị ga-ebi ogologo ndụ ị ga-akarị ya nka ụnụ abụọ ga-aka nka ka kpọọ eze agwa ụnụ n'ọnụ bifo ụnụ na-akwụbụ okwu ije ebe ọbụla ụmụ ụnụ ga-etokwana n'ihu ụnụ gacha ọmụgwọ niile gaa lụọ in peace and harmony in Jesus name I pray. Happy birthday nwanne m ma agacha ebiri gị mgbe ị na-apụta nne bụ nne o ezi nne bụ nne o onye nwere nne biko lezie ya anya o onye nwere mama ya biko lezie ya anya o maka nna